ọkwanụ na vileji a na-akpọ ọwa ka a sịrị na nke a na-eme na nwoke unu fụrụ kịta anụnwa na ọ na-agwọ ọgwụ n'ojiki wee na-ekechisi ndị ụmụnna ya ma ndị ụmụnne ya n'olelu prọpati nwanne ya. Hei, nyabụ ife abụrụkwa obere ife. O nwere onye nke tọghetara afa o wee bụrụ na Obinna, nyabụ Obinna n'ebe ahụ o wee ba nwoke anụnwa ọgụ wee maburu ya. Hei, nyabụ ife abụrụkwa obere ife. Negodunu nwoke anụnwa ka bie dị ka be ndị ala, kama o yi ewere ego rie nri o were eje na-agwọ ọgwụ. Unu na-achọ ịgwa nna nwoke a na o nweghị ụmụ na o nweghị ezinụlọ, echi niile ụmụ ya abụrụ nna ji anụ bụrụ eji amatụ, papa fa abụrụ onye ntị na aja, onye na-agwọ ọgwụ aka ntị na aja abagwenie n'ọnụ, aka na-abụ wee ghọọ ya otu aka. Bịakwanụ ka unu nụrụ ka o ti wee mee. Hei, na ndị anụnwa jidere ejigoro ụla wee machisie ya ntị ya na-abụ. Weta m ọsọ ahụ na ọkwa ịchọrọ ka njọ ụwa chidike egwu n'ụwa ụbọchị njọ na ọrụ n'ama nkwọ akpọta ka ime ọrụ ụzọ ha gwakọ nke ọnụ ọwa nke ịbịa tupu ndị nke ọnụ bịa egote siga ihe ịkọkọrọ ndị ọgbọ Obinna na Kogi Ọkpara ụzọ ama nke nkwa ọgwene ihe na-apụje m ebe n'ọnwa ya na-akpụje iwecha oke ihe iyi na ikwu na Obinna na Kogi Ọkpara nke nọ n'ọnụ ntị asị m na ajụrụ masị ya ka ihe bụ onye ụmụ ndị ihe ọsị ka ụmụ na isi a na ma achọ ọgbara ụtọ ọkpa bi na kọ macha anụ ndị ihe ọgbaghị etijiri m aka ihe ọhụ na amị ya mgbe onye ọhụ jukọ ndị ise ka oge na jukọ iwe ndị ihe ọhụ mmekọ mụ na ụnne m maka ọ nwụrụ ihe ọhụ ọgbara ụtọ ọkpa macha asụ ọkwa aja m ọka m si ihe ikwu ihe ọbụla emekwa m siri nsogbu adụ ọbịa na ihe mekwu mgbe eziokwu nna ya na-ebe ebe mma na-eme ihe ọhụrụ manye mma bụ na Chineke bi n'ime ihe ọmụ mere maọbụ na mere nwunye nwoke maọbụ na mụnwa nwere ka ndị ọkpegoro ebe ka nwunye nwoke ihe na-agwa jaji eze ọbịa na ịchọ ka ndị oyi ka ịmata ihe ọhụ ịchọ ifu ochere ndị iwu na-ejụta m nke ọma ajụtara asị na mmadụ mekọ asị ada ọyị asị na ewetara akwụkwọ ndeghe ọkwa ewetara akwụkwọ ndeghe akwụkwọ nwa ebe edere elu tuhuo wofute ajụ na dee ọkwa mana ahụkwa m nke ahụ asị na ọgụ onye ka bịa nsogbu nsogbu Chidera ka aja mata ihe eke eme na o mesikwa mma anachi ebe atụ bai jewe maka ije nka wee shi oke wee muvuo ọmụkwọ dọk ụgwọ moto dọk ma na ebe ọ ya bịa kpọrọ anyị jewe erutezie dị abata nke the man shai owe ndị nọ mmekodu o mechie shai bata o shai ndị ebu problem asha na bịara ịjụ ajụ ihe meko na anyị nwoke o wee shi ndị ajụjụ ahụ wee shi ajụgodo anyị ese n'isi ụnụ anyị nwoke ọ chụwa ihe ọchịkọ dat ihe mkpụrụ ya na ahịa azụ wee sị na ihe ma akwụkwọ ọgwụ emere asha ndị ya na ọ sị na ọwa anyị wee sị na anyị chọrọ ịmara ọya ọhụ mee data ọgwụ ọ sị na ya ka ha gwa ya ị na-ekete m na-ekwu mgbe o kwuru ya wee kpatụ dọk kpatụ ya na mgbe ọhụ ọ wee ihe ozizi o buru ụzọ kwu njisi ha na aghụghọ dịkwa n'ihe ma disman mekọ na ihe aghụghọ dị n'ebe ọhụ disman mekọ bụ na dịman si na akwakwa adịredi ime adịgba redi n'ihe emewe n'ihe agbakwara anyị mgbe si mmadụ eke ha agbakwu ya m ihe n'aka ma ọ gbakwu ya ego n'aka kama ka ọ ga-adị ụta ahụ ka jee na ebe ọzọ ọhụrụ si na aka eje ha sị ka anyị makọrọ ihe dịma ma ndị ọkada butere anyị na dịma na ede mota na ọdọ mota ahụ nshi oke ngwa anyị mụvuo rute wee si dịma nshi dịma ya ekwe na ewo ya biko
ego na bi ho o ka chi dollar bia na kwel ego na bi ho e ka eji eme ho the man si ego na ba ka akwu ya Demen. a sha akwu ihe ho ka akwu ya Demen. okay man o we fo we chi na ya kuti do Go we actually egba ko na ni yo. na gba ga na okay ga kwa na ka Ile gogi. na go do Station ị na-agba ha filita. Ekechi ndị mmadụ ma ndị ọwa ma ndị ebe na mkpọmkpọ ụlọ ibu na nkanka ụlọ ibu ebe a ọkwa iyuko iyi ya na ọwa ya ihe mere ọkwa iyuko iyi na ọwa ya ihe mere Ori no kan man to boji ki do to boji aka go mi na ya moto Alme gwi a moto ko iyuko iyi na ọwa ya ihe mere Ki to boji na nkiri ne ma na ogwu ma by this time na ogwu moto Relax ya Ti to mo ko ji ọkwụsị na aka ịkweta na aka akpọ gị ọkụ ka relax ya ịkweta na aka akpọ ọkụ vidiyo ị ga-agbaghe iwe olu mgbe ebukwara ọmụ ị ga-agbaghe iwe olu Atiago Mevi. Ofe kwuru mee ịkpa na ọdọka ahụ amụ. Ịkpa na ọdọka ahụ. Onye dị kechi? ihe musubu nkechi Ọkwa na na ebe a. nke ahụ Nzekwe bodeli ye. Nzekwe. Obinna na-ekwe Obinna. Peter mother be emoji. Mommy, Go there. I've heard that papa Never my Uchens there. Machiko de look. Hey, smile. Okay,